Olee ihe unu chọrọ ka m kwuo? Ọ gịnị ka m ga-ekwu? Ahụla m vidiyo unu kemgbe 4 days, 3 days or 4 days now. O fegharịwara n'ịntanetị. Ahụla m ya, m hụ ya, m gafere osogacha m oyi na ntị. Still WhatsApp m ejule na ọ na-esendịrị m ya, nwaanyị mba nnọọ, ị hụkwala ka enwe. Ahụla m ya, ele ihe ọ nọ so m kwuo. Ihere emegbuguna m, ihe kewa arụ. Nwa Igbo anyị, obere nwa 19 years, nọ skuulu tụrụ ime. Enweghị onye ma na ọrịa ime, mana skuulu mana ụlọ nne na nna ya, enwe onye ma na ọrịa ime. Ya eme ya lorute m ya pụọ, ya eme ya lorute ya eme ya pụọ. Ya ka ọ ma na afọ ime ruole, ya eghela lo. Nne ya amakwanụ ha, ụnụ mana o nwere onye na-anaghị na-enweghị anya fọ ndịrị ime. Olee so afọ o buru bifo amata na nwaanyị nọrọ ime. Nwee ndị ga-ahụ ọgụdị ime 1 week ha gwaghị na eri ime. O shi n'anya. Nne ya amaghị. Ya eghela lo n'ihi na taịm o ji amụ eruole. Ya ga-emụ ya were echi Sọnde. Nwaanyị mmadụ gawara chọọchị o ga ikpere chi ya. Nwa na-abaiga lebọ. Nyega nwa push pụta mụọrọ onwe ya nwa. Ya eji aka ya kọtụọ eriri uliri nwa. Ya eji aka ya mejie placenta, palie ntụrụ nwa anọ ntọrọ mụrụ. Gịnụ n'ime gota ugbu a. Nga ọ tegara na nwa anọ ntara n'ime gota. Ya wụ na o nwere obere nwa ahụ ya n'otu nga ele gị ụnụ mana ụmụaka ugbu a ha hụ ihe ha ga-like ịhụchata. Hụ ya ka ọ nọ na gota elega anya ka onye oshi. Obere nwa aja na-ele ka ọ mara ihe ọ chọrọ ime. Ya were ihe ya na tega na gota were poso lawa. Obere nwa agachi na gota ka ọ mara ihe ọ tere n'ime gota, ya wụrụ na ọ wụ nwa ya etiwe. Ndị yut agbachilata ekupụta nwa. Na-ahụzi na nwatakịrị bụ anya mma ma n'olu ya ma n'azụ ya na-ebe. Ọ ya ka a gara aga para nwa anọ ntara teresịrị ihe back to her house ebe ọ gbara aga ụlọ nne na nna ebe ọ gbara aga. Akwụpụta sọ gịnị wụ ihe ijiri tega nwa na gota, gịnị mere? Ahụ na ọ ya nwa mụrụ nwa ọbara ebe niile. Etiwe, olekwana mme ya gara chọọchị. Akpọ mme na fon na nwa ya mụọ na nwa na ya lọtawa. Ya sị nwa gịnị nwuchi nwa ya eleke nwere nwa ya ime ma ọ fịa ịmụ nwa. Ha sị gịnị ka ọ kọga, gịnị ka ọ minere na nwa 19 years nwa ya na-ebi n'ụlọ gara ime ọma ahụ na ọrịa ime. Ya sị na nwatakịrị enwe nwa ya ri ime, biko na anya onye gwara ihe a. A na-eme ka a na-eme, nwaanyị eburu Baịbụl efere ose oluwa lorute ihe a na-ekwu awụ eziokwu. Ya wụ na nwatakịrị mụrụ nwa ya mụrụ nwa. Nwaanyị eghewe ọnụ oghe, ndị yut sọ gịnị ka a na-akọ. Na ọ chọrọ ikwu na nwa ọ ma na nwa dị ime. Ya sị na ụnụ na ọwụ ndị yut onye ahụgaghị ya na vileji. Enwere onye hụrụ na vileji hụ na ọrịa ime, onye ahụ pụta chalenji egwe ya na ọma ha na ya ime. Na nwa na-ama bet mgbe niile. Mgbe niile o yiri nwa ororo akwa nwere bet ma. Ya efilie na ọwụ fashọn nke otu ọ banyere skuulu, ọwụ dịka ngwa ire gara ha. Na ọ na mgbe niile bet ya n'afọ. Na mgbe niile ọma bet ya na-asị nụkwana nwa ya nọ nwere n'afọ olekwanụ nga ọha na ibu ma na-ama bet nụ ndị buru ibu na ama. Ya akọpụrụ ya che na ọ fashọn ụmụazị. Na ya amaghị onye nwa ha idea na ọ dị ime ma ọ fụzikwe. A na-elezi nwatakịrị mma onye mma o bu n'olu bu n'azụ. Ajụwa so gị mụọ nwa were mma nwa nwaanyị n'olu nwaanyị n'azụ na-achọ ịmagbu ya. Ya sị ya achọghị ịmagbu ya, na-enwe mgbe ya mara mma. Nọọ mgbe ya kọtụ ga eriri ji ya na nwa ya ka mma katara nwa ya n'olu. Ya kpọrọ nwatakịrị gawa ụlọ ọgwụ by the special grace of God, nwatakịrị ka dị ndụ. Ụnụ ahụna n'otu ụwa na-adị ụmụazị ugbu a. Nwa 19 years kpuga afọ ime kpuo ya 9 months. Ndị antị kọyakọya ugbu a enwe ike a ga-emelide ihe a nwubere nwa a mere. Ndị antị kọyakọya, ndị ke na ọ gbapụrụ dị mkpa buo ha ka anọ. Ha ga-emelido ihe ke nọ ndị ka asọ wụ ndị antị kọyakọya ntị gbegbe. Enwe ike ga-emeli ihe a nwa mere. Izu egbuge nwa na ogbuge eshie ya ọnụ n'ala. Ya ebuga afọ ime buo 9 months. Every day ọ naghị echefu belt ya ga nwa ya magolacha afọ n'ime maga nwa amaga 9 months ya bai lebọ. Ukwu atawashigide enweghị onye ọ kpọrọ. O tipụta nga a ga n'olu ya nụrụ n'ime mmụlị nne na mụga mụpụta nwa na-anụkwa na ụmụazị ugbu a biko n'odu. Ndị yut gara ịkọgbu mme ya n'aka, ha gara egbu the woman na ọwashi ka ọ tụga na ihe a nwa mere na ọ dị aware of it. Nwaanyị si ya amaghị ya marakwala ala dị ya kọgbuo ya na ọnwụ ya adịghị na alekwe nga ajụọ ma enwere otu ihe chiri ya jụọla ya mbụ ma ọrịa ime. Akwawu mmadụ mara nụ na onye na-ere ime mara otu esi ajụ ajụjụ na otu esi ekwu. Na ya amaghị na nwa ara ime, otu ọha arụghị ga-ewere ọnụ eweta ọrịa. Unu ọ na-ahụ ụmụaka ugbu a biko na onye na-ekoteghị ọgọdọ ya ekotere nwa 19 years. Ọ mụrụ na nwa akụga n'ọfaneji ga ebe ahụ ga gbotowara ha na. Ọ ya amụ n'anya tụọ onye ọ ga-aga n'ụlọ ịga gbotowa ya gbalaga dane ịgata ego ya na goto na-anụkwanụ biko. O kurukwe nwa ahụ ugbu a na-aghọrọ eze nwa atokwa echi akwa akọwa n'akụkọ n'ugbu ene. Di bịara ya echi a na-akụ akụkọ n'ugbu at 19 o nwee n'obi ibu afọ ime.
bu afọ ime mụọrọ ya onwe ya, ga-ata ya na gota. Ọ bụrụ na aka akparaghị ugbu a, otu a ka ọ na before ọ na-erule 25 years ya mụọ n'ọzọ, ikekwe ya mụọ this time around, ya mụọ ya jịkwa ya ekweta ya ime ọja. O nwekwara na ihe mmadụ na-aga ahụ fururu ụmụaka ugbu a, biko nụ n'odo. Ụmụaka ihe ga-ahụ obere nwa like this, gị na-ahụta ya na ọwa obere nwa, ihe o megewe ihe ọchịcha bere, ihe ọchịcha mụrụ ebo ya oke. Onye ma ọnụ ke onye ọbụla biko, ndị nne na nna kpachapụ, onye ọbụla saa anya mmiri. Mmadụ ga-azụwakwa nwa ya, zụcha nwa ya, once a kwuru na ọ baa na mahadum, ihe ọzọ ọ ga-ahụ wụ different child. Ama m ma mahadum ọwụ, that is, I don't just know the type of mahadum nọ now. Mmadụ ga-amụwakwa nnọọ nwa ya, mụchaa zụcha nnọọ nwa ya, nwa ya galite isi. Once ọ banyere secondary school, bido ịba ga mahadum, akụkọ nwa ebe bido na-akọ ya akọrọ gbago akpọga, akọrọ gbada agbada. Biko onye ọbụla zodo anya, were anya zode nwa ya n'ahụ, because ihe mego ugbu a ọ dị too much. Kedụ ugbu a na nwa 19 years, onye ahụrụ eze ya arụkọ ya ka achị. Onye ahụrụ eze ya arụkọ ya ka achị. Ọ mmadụ nyere ya idea otu esi ama belt. A ga-anwa enyi ya nwaanyị, onye ka aha amụkọtagwana, si ya nọkwa na ọ mara belt ma adịkwa. Enweghị ihe ụmụaka mere ugbo na-enweghị, na-awụ nwata ibe ha kụziri ha. Chineke na-aduwe ndị nne na nna.